alụ eme ide mmiri alụ eme alụ eme ide mmiri eji moji wee bịakwute gị nne nwaanyị ide mmiri eji moji wee bịakwute gị isi udo eji moji wee bịakwute unu ogwu nne nwaanyị eji moji wee bịakwute unu alụm na agụ eji moji wee bịakwute gị agwụ amụ ide mmiri eji moji wee bịakwute gị edo nne nwaanyị eji moji wee bịakwute unu ndị ichie mmụọ ekenekwe m unu eji moji wee bịakwute unu ndị ichie ide mmiri ekenecha m unu mmụọ niile nọ n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ ekenekwe m unu ọmụbụ Okechukwu Ezemuo nọ n'ihu unu taa ewetara m akwụkwọ ụnyaahụ akwụkwọ a ka eji bịa mbụ ndị awụda ịbịakwute ide mmiri wekwuo na ahịa eme olulu wekwuo na ahịa eme olulu n'onwe ya n'ahịa eme olulu ebe a n'ọhịa ha kwuru nsị na asịsị nji bụrụ mmadụ ide mmiri nnobi bega ka a na-eme olulu si kwuo nke bụ eziokwu n'ihe eji ebuje olulu n'obi gị bụ onye mmemme okenye ndị ike dị ọzọ gbarata ebe a onye obi gị na-eme ike dị ọzọ gbarata ebe onye obi gị na-eme asị na obi ike a na-eme olulu wee bịa wetara m akwụkwọ from magistrate court ka edetara akwụkwọ a ide mmiri aha m abalụghị mba mana obi adị ọmụ mma ide mmiri obi adịghị ọmụ mma n'ọnọchi apụtasịrị gị anya eji ime olulu ndị awụda wee sapụghị ọrụ n'ala wasị n'ihe na anya eme olulu a mbụ makụọ eze na ndị otu ya na-emeka